Ụmụ akwụkwọ na ọhaneze ndị ọma na-ege ntị, ndewonu. Nnọọ n'ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị tata. Abụ m Odoziakụ Livina Ọkpala nke ngalaba asụsụ na omenala Igbo na St. Charles College nke dị n'Ọnịcha. N'ọmụmụ ihe anyị nke ụbọchị tata, isiokwu anyị ga-eleba anya bụ ilu nke ndị bekee kpọrọ proverb yana ụkabuilu nke bekee kpọrọ parable. Tupu anyị abanye n'uju n'ọmụmụ ihe nke ụbọchị tata, ọ ga-amasị m ma ụnụ mata mbunuche nkụzi a, nke pụtara ihe nwata akwụkwọ ọbụla sonyere nke ọma na ọmụmụ ihe a ga-enwe ike ịmụta tupu ọmụmụ ihe a abịa na njedebe. Na mbụ, nwata akwụkwọ ọbụla sonyere nke ọma ga-enwe ike ịkọwa ihe ilu pụtara. Ọzọ, ọ ga-enwe ike ịtụ ilu Igbo dị iche iche ma nye nkọwa nke ọbụla n'ime ha. Ọzọkwa, ọ ga-enwe ike ikwu uru ilu bara. Nke anọ, ọ ga-enwe ike ịkọwa ụkabuilu. N'ikpeazụzi, ọ ga-enwekwa ike nye ọmụmaatụ ụkabuilu dị iche iche. Ugbu a, anyị ga-akọwa ihe ilu pụtara. Gịnị bụ ilu? Ilu bụ okwu amamihe miri emi nke ndị Igbo ji achọ asụsụ ha mma. Ọ bụ ahịrịokwu nke mkpụrụ okwu ejiri mee ya dị iche n'echiche ọ na-ezipụta. Ilu chọrọ echiche miri emi iji nwee ike nye nkọwa a chọrọ. Maka gịnị? Mgbe ọbụla a tụọrọ gị ilu, ị kwesịrị iche ma echiche n'ihe mkpụrụ okwu eji tụọ ilu ahụ pụtara ka ị wee nwee ike kọwaa ya nke ọma, maka na ọtụtụ mgbe ọ bụghị mkpụrụ okwu eji tụọ ilu ka a na-eji akọwa ya. Mgbe a na-akọwakwa ilu Igbo, anaghị eji ilu akọwa ilu. Mgbe ọbụla a tụọrọ gị ilu, ị kwesịrị iche ma echiche na mkpụrụ okwu eji tụọ ilu ahụ, mara ihe mkpụrụ okwu nke ọbụla n'ime ya pụtara ka ị wee nwee ike nye nkọwa a chọrọ. Ịma atụ, ọ bụrụ na a sị na ihe dị ka agadi nwaanyị daa nda ada abụọ agụọ ihe o bu n'ukpo ọnụ. Mgbe a tụrụ ilu dị otu anụnwa, nke mbụ bụ na ị kwesịrị ịma ihe bụ agadi nwaanyị. Ọzọ bụ na ị kwesịrị ịma ihe bụ ụkpa tupu agụba ihe o bu n'ukpo ọnụ. Anyị mara na agadi nwaanyị bụ nwaanyị karala nka. Ụkpa bụ ihe a ndị gboo ji ebu ihe ngwa ahịa ha eje ahịa. Ọ bụ na ị mara ihe abụọ ndị a, mgbe agadi nwaanyị bụ ngwa ahịa ya eje ahịa wee daa ada, ewesị ka e butuo ụkpa ya gụọ ihe o bu n'ukpo ọnụ. Ihe ọ pụtara bụ na a na-achọ ka achọpụta ihe mere o ji wee daa ada ahụ. Nke a gosiziri na ilu a na-akọwa na ihe mee karịa ma ọ bụ ihe mee ugboro ole na ole achọghị kpatara ihe ahụ jiri wee mee. Ị hụla ya na nkọwa ilu a, agadi nwaanyị abataghị ya, nke ụkpa na-abata na ya. Ọ bụghị mkpụrụ okwu eji tụọ ilu ka a na-eji akọwa ilu n'asụsụ Igbo. Ọzọkwa, mgbe a na-akọwa ilu, anaghị eji ilu akọwa ilu ibe ya. Ọzọzi, mgbe ilu Igbo nwere ike izipụta ihe dị iche iche, mana ole na ole n'ime ha ka anyị nwere ike ileba anya. Nke mbụ bụ anyị nwere ike ileba anya n'ilu gosiri ime ihe n'oge, ilu gosiri ịnụpụ isi, ilu na-egosi nzuzu, nke ikpeazụ bụ ịgba mbọ. Ugbu a, anyị ga-amalitezi n'ilu ndị gosiri ime ihe n'oge. Ile anya, ị ga-ahụ ilu ndị ahụ na nkọwa ha. Nke mbụ, ka abịa mere a wee pụ ya ọdụdụ. Kedu ihe ilu a pụtara? Mmadụ ibugharị ihe o kwesịrị ime ga-eme ka ọ ghara inweta ihe o kwesịrị inweta. Ọzọkwa, were ehihie chọwa ewu ojii tupu chi ejie. Ilu a na-akọwa mee ihe n'oge iji gbanahụ ngaramara. Nke atọ, kwọọ mmiri mgbe ọ dị n'obe ọkpa. Kedu ihe ilu a na-akọwa? Gbochie nsogbu bịara gị mgbe ọ ka dị obere. Nke anọ, aka na-esi ndị be ya bọba ya ego mgbe ọ gbawabeghị egwu mkpọtọpụ anya. Kedu ihe ilu a na-akọwa? Mee ihe ọbụla ị chọrọ ime mgbe oge ka dị, mgbe anya ka doro onye ọbụla. Nke ise, ewere ụtụtụ tụtụba atụtụ juo akpa. Ilu a na-akọwa na ebido n'oge mere ihe emeta ihe hiri nne. Ugbu a, anyị ga-elebaza ya n'ilu ndị gosiri nnupụ isi. Nke mbụ, a na-agwa ntị ma ọ nụghị, ebepụ isi, ntị esoro ya. Ilu a na-akọwa na onye a na-enye ndụmọdụ ma ọ nabataghị ya, ọ ga-ata ahụhụ so ya. Ọzọ, ekweghị ekwe na-ekwe n'ute ekwere. Ilu a pụtara na onye anaghị anabata ndụmọdụ na-anabata ya mgbe ntaramahụhụ so ya bịara. Ọzọ, ọkụkọ ntị ike na-anụ ihe n'ite ofe. Nke a pụtara na onye anaghị anabata ndụmọdụ na-anabata ya mgbe o nwetara ntaramahụhụ. Ọzọ, ijiji ntị ike na-eso ozu ala n'ili. Kedu ihe ilu a pụtara? Onye anaghị anabata ndụmọdụ na-adabanye na nsogbu dị iche iche. N'ikpeazụzi, a na-agwa onye ibi ọ na-eto afọ. Nke a pụtara na a na-adụ mmadụ ọdụ ka ọ kwụsị ihe ọjọọ ọ na-eme, ọ gaa n'iru na-eme nke ka njọ. Anyị ga-elebakwa anya n'ilu ndị gosiri ịgba mbọ. Nke mbụ, arụọ n'anwụ erie na ndo. Ilu a na-akọwa na onye gbaa mbọ o nweta uru dị na mbọ ọ gbara. Ọzọ, nke onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Ilu a na-akọwa na mbọ mmadụ gbara na nwata ka ọ na-eri uru ya na agadi. Ọzọkwa, nwata kwọchaa aka, o soro ọgaranya rie nri. Ilu a na-akọwa na onye gbaa mbọ o nweta uru so na mbọ ọ gbara. N'ikpeazụzi, aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ilu a na-akọwa na onye rụọ
o rie. Ugbu a anyị ga-elebazi anya n'ilu Igbo ndị ọzọ na ihe ha pụtara. Nke mbụ, agadi nwaanyị daa nda ada abụọ, agụọ ihe o bu n'okpo ọnụ. Ilu a pụtara na ihe mekarịa, achọwa ihe kpatara ihe ahụ ji eme. Ọzọ, ụkwụ ji agụ, mgbada abịara ya ụgwọ. Ilu a na-akọwa na anapụ dike ihe o ji bụrụ dike, ndị ọ karịrị akparịwa ya. Ọzọ, anyụchaa nsị ma a kapịawaghị ya ọnụ, ọ bụrụ otoro. Ilu a na-akọwa na imerụ ihe n'isi na-adị oke mkpa, maka na mgbe i mebere ihe ma imerụghị ya n'isi, ihe ahụ i mere abaghị uru. Ọzọ, ọkụkọ anaghị echefu onye fọrọ ya ọdụ n'udu mmiri. Ilu a na-akọwa na mmadụ anaghị echefu onye nyere ya aka mgbe ọ nọ na mkpa. Ọzọkwazi, agadi nwaanyị anaghị aka nka n'egwu ọ maara agba. Ilu a na-akọwa na mmadụ anaghị echefu ihe ọ maara eme nke ọma. Ilu Igbo ndị ọzọ na nkọwa ha ka na-agakwa n'ihu. Ọzọ, aṅụ gbaa nwata, ọ hụ okporoko ijiji, ọ gbawa ọsọ. Ilu a na-akọwa na ihe menyere mmadụ egwu, ọ hụ ihe yiri ihe ahụ menyere ya egwu, o zere ya, ọ gaghị ekwe ka o jekwa n'ihe ahụ ọzọ ka o mee ya nke abụọ. Ilu ọzọkwa bụ, nwata kwọchaa aka, o soro ọgaranya rie nri. Ilu a na-akọwa na ọ bụrụ na mmadụ eme ihe karịrị ndị ọgbọ ya, akwanyere ya ugwu dịka a na-akwanyere okenye. Ilu ọzọkwa bụ, ewu mmadụ abụọ na-enye nri na-anwụ n'agụụ. Ilu a na-achọ ịkọwa na ihe ọbụla ada ọtụtụ wee nwere ihe ọha nwe, ihe ndị mmadụ nwere ihe hiri nne adịghị elekọta ihe ahụ anya nke ọma. Ilu ọzọkwa bụ, adịghị ahapụ ebe a na-echi ọzọ gawa ebe a na-arụ agwụ. Ilu a na-akọwa na onye ọbụla hụrụ ebe ihe ga-agara ya nke ọma adịghị ahapụ ya gawa ebe ọ ga-atawa ahụhụ. Ilu ọzọkwa bụ, onye a na-agwọ ibi ọ na-eto afọ aghaghị inweta ihe o dewere n'ajọ ọhịa. Ilu a na-akọwa na onye a na-enye ndụmọdụ ma ọ nụghị ya, ọ ghaghị inweta ntaramahụhụ sitere n'egeghị ntị na ndụmọdụ a na-enye ya. Ilu ọzọkwa bụ, ire ọma ka ejula ji aga n'ogwu. Ilu a na-akọwa na ọ bụ ezigbo omume ka mmadụ ji agbanahụ nsogbu ọbụla bịara ya. Nke ikpeazụzi bụ, isi kote ebu, ọ gbaa ya. Ilu a na-akọwa na ọ bụ ihe onye chọrọ ka ọ na-ahụ. Ugbu a anyị ga-elebazi anya n'ilu Igbo ụfọdụ nke ha na ilu Bekee nwere otu ụdị nghọta, maka ọtụtụ mgbe abịa na ntụgharị, mgbe a na-elele ntụgharị na ule, enwere ike ịtụrụ gị ilu Bekee, tụọ anya na ị ga-atụgharị, enwere ike ịtụọrọ gị ilu na Bekee na ntụgharị, tụọ anya na ị ga-asụgharị ya n'ilu Igbo ya na ya nwere otu ụdị nghọta. Ugbu a anyị ga-elebazi anya n'ilu Igbo ụfọdụ ha na nke Bekee nwere otu ụdị nghọta. Nke mbụ, were ehihie chọwa ewu ojii. Ilu Bekee ya bụ, make hay while the sun shines. Ọzọ, ọkụkọ anaghị echefu onye fọrọ ya ọdụ n'udu mmiri. Ilu Bekee ya na ya bụ otu bụ, a friend in need is a friend indeed. Ọzọ, awa anaghị agba ọsọ ehihie n'efu. Ilu Bekee ya bụ, there is no smoke without a fire. Ọzọ, onye ndidi na-eri azụ ukpo. Ilu Bekee ya bụ, a patient dog is the fattest bone. Ma ọ bụ ọzọkwa ya na ya bụkwa ofu bụ, he who laughs last laughs best. Ọzọ, anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Nke Bekee ya bụ, unity is a strength. Ilu Bekee ndị ọzọ ha na nke Igbo nwekwara otu ụdị mpụtara bụkwa ndị a. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Nke Bekee ya bụ, no cross, no crown. Nke ọzọkwa bụ, atụọrọ ọmara ọmara, atụọrọ ofeke ofenye isi n'ọhịa. Nke Bekee ya bụ, a word is enough for the wise. Ọzọ, kwụọ mmiri ka ọ nọ n'obe ọkpa. Ilu Bekee ya na ya bụ otu bụ, a stitch in time saves 9. N'ikpeazụzi, ezuo ka aha eri udele atọtuo ngịga. Ilu Bekee ya bụ, a birds of the same feather flocks together. Ugbu a anyị ga-elebazi anya n'uru ilu Igbo bara. Na mbụ, eji ilu achọ okwu na edemede Igbo mma. Mgbe onye ọbụla bụ ezigbo amaala Igbo na-ekwu okwu, ọ na-ewebata ilu dị iche iche iji chọọ okwu ahụ ọ na-ekwu mma, mekwazị ka ọ tọọ ụtọ na ntị karịa. Ọ bụrụkwa na edemede ka ị na-edebe webata ilu na ya, ọ na-eme ka edemede ga-ahụ tọọ onye na-agụ ya ụtọ karịa ka ọ gaara adị ma ọ bụrụ na ilu adịghị na ya. Ọzọ, eji ilu amata onye maara asụsụ Igbo nke ọma. Onye ọbụla bụ ezigbo nwa amaala Igbo na-ekwu okwu, ka o si webata ilu n'okwu ahụ ga-eme ka onye ọbụla n'okirikiri ma na onye a maara ihe ọ na-ekwu nke ọma, na ọ maara asụsụ Igbo ọ na-asụ nke ọma. Ọzọkwazi, eji ilu akpa nkata miri emi, nke achọghị ka mmadụ niile mata. Mgbe ndị okenye maọbụ ndị maara asụsụ Igbo nke ọma na-akpa nkata dị aṅaa, ọ bụrụ na ha achọghị ka ofeke maọbụ onye aghọtaghị Igbo ọfụma nọ ebe ahụ ghọta ihe a na-ekwu, ha ga na-ewebata ilu Igbo dị iche iche n'okwu ahụ, onye ahụ agaghị aghọtachi ihe ha na-ekwu. Nke ọzọkwa,
Ịtụ ilu na ịghọta ilu na-enye mmadụ ugwu na nsọpụrụ n'ebe ọha na eze nọ. Ihe nke a na-akọwa bụ na mgbe ị fụrụ onye maara asụsụ Igbo nke ọma ka o ji ilu na-ekwu okwu, o nwere ụdị ugwu na nsọpụrụ onye ahụ na-enwe n'ebe ndị ọzọ nọ, maka na a na-ahụ ya dịka ezigbote nwa amaala Igbo. N'ikpeazụzi, ndị mmadụ na-enweta aha otutu ha site n'ilu Igbo dị iche iche. Anyị fọrọ ndị a na-etu ihe dịka a na-egbu achara, ọzọ aga achara a na-eto. Enwere ndị a na-etu akụ rie nne, nwekwa ndị a na-etu nwata kwọchaa, wee dịrị gabazie. Ugbu a elebazi anya ụkabuilu nke bekee kpọrọ parable. Ụkabuilu bụ ilu etinyere n'ụdị nkenke akụkọ nke eji akọwapụta maọbụ nke eji ekụziri ụmụ mmadụ ihe. A na-ejikwa ya adụ mmadụ ọdụ. Ụkabuilu na-adị ka ilu mana ọ na-eto ogologo karịa ilu. Ọ bụ nkenke akụkọ mmadụ ji ezipụta ihe ọ chọrọ ịgwa onye ọzọ na-egbuwa ya aka oyibo nsugbe. Mgbe e kwuru ụkabuilu, ọ dị mkpa na onye nọ ebe ahụ ga-echemikwa echiche ime iji nwee ike nye nghọta ihe ụkabuilu ahụ pụtara. Ugbu a anyị ga-elebazi anya n'ọmụmaatụ ụkabuilu dị iche iche. Nke mbụ, ọ kwasịrị ụmụ ya ha tụrụ ji, ha tụrụ mgbọrọgwụ, ka ọ ga-abụ onye nwe ji gwuru ji ya, ha eriwe mgbọrọgwụ. Ụkabuilu a bụ nke a na-ewebata mgbe a na-achọ ịkụzi na onwe ya ọnọdụ na-adịgide, na o nwere ike ihe dị mma taa o ruo echi ọ dị njọ, ka ị ma na o nwere ike ọ dịkata mma o mee gịnị ọ dị njọ. Nke abụọ, mbe ka a tụnyere n'olulu nsị, ọ nọọ ọtụtụ ụbọchị n'ime olulu, o ruo ụbọchị a bịara ịgụpụta ya, ọ sị ha mee ngwa ngwa na nsị esigbuola ya. Kedu ụdị ụkabuilu bụ nke a? Nke a bụ nke eji akụzi na onye nwere ndidi kwesịrị inweru ya n'isi. Ọ bụghị ịnọrọ na nsogbu na-ayọ Chineke ka o nyere gị aka, o ruzie mgbe ị hụbara na enyemaka abịabala, imewezia na ọ dị gị ngwa ngwa. Nke ọzọ, mkpi ka dibịa gwara ka ọ gbaara ya afọ uto, ma ọ sịrị sị hapụ afọ uto gbaara ya afa ndụ, na onye dị ndụ ga-etoriri eto. Eji ụkabuilu a egosipụta na ndụ dị mkpa karịa ihe niile mmadụ nwere n'ụwa. Ụkabuilu ọzọ bụ enwe ka a na-ekpe nwa ya ikpe, na-asị na ọ ghọrọ ọka mmadụ. Enwe wee sị na naanị nwa ya bụ n'afọ ka ọ ga-agọchitere, na ya agaghị agọrọ nke ọ kwọ n'azụ, n'ihi na ya amaghị ma o nwere mgbe o setịrị aka ghọrọ ọka. Ụkabuilu a bụ nke eji egosi na o siri ike inweta onye kwesịrị ntụkwasị obi, na ọtụtụ ndị mmadụ ekwesịghịzi ntụkwasị obi n'ụwa anyị nọ na ya ugbu a. Nke ọzọkwa, ngwere si n'elu ọjị daa n'ala, si na onye etoghị ya, ya etoo onwe ya, n'ihi na ọ dịghị mfe mmadụ isi n'elu ọjị daa ma dịkwa ndụ. Nke a bụ ụkabuilu a na-ewebata iji gbaa mmadụ ume mgbe o mere ihe siri ike n'omume, ma o nwere ike ndị mmadụ achọpụtaghị na o mere ihe ahụ. Ụkabuilu ọzọ bụ atụrụ sịrị na ya amaghị akụ ma ya amaghị agba, ma akụrụ bata n'obi nna ya, ya amaliwe elu. A na-ewebata ụkabuilu a mgbe mmadụ hụrụ onwe ya ka ọ na-eme ihe ọ machaghị eme nke ọma, ma n'ihi na ọ bụ iwu na ọ ga-emerịrị ihe ahụ, ọ na-eme ya otu o siri mụta. N'ikpeazụzi, akpa si n'elu daa n'ala, ọkụkọ gbara bịa tụọ ya ọnụ, o wee jụọ ọkụkọ si ya, olee mgbe o bidoro sewere anyị? Nke a bụ ụkabuilu a na-ewebata mgbe a na-ekwu maka onye na-achọ onye enweghị ihe o mere ya okwu. Dịka anyị na-abịa na ngwụcha ọmụmụ ihe nke ụbọchị tata, ndị a bụ ajụjụ nnwale nke ị ga-aza ma zitere m ya. Nke mbụ, kọwaa ilu ndị a. Ụkwụ ji agụ, mgbada abịara ya ụgwọ. Ihe agwọ mụrụ aghaghị ito ogologo. Nwa akwọ n'azụ amaghị na ije dị anya. Ọkụkọ anaghị echefu onye foro ya ọdụ n'udu mmiri. A na-adụ onye ohi ọdụ, o were obi na-apị mbazụ. Ọzọ, kọwaa ụkabuilu. N'ikpeazụzi, nye ọmụmaatụ ụkabuilu abụọ ị maara. Ọ bụrụ na ị zachaa ajụjụ ndị anụnwa, ị ga-ezitere ya n'akara ekwentị m na WhatsApp nke akara ya bụ 08068855718. Ebe a ka anyị ga-akwụsị ọmụmụ ihe nke ụbọchị tata. Ka emesịa.